Chai! Ihe ụmụaka na-asuffer now dị too much. Ihe ụmụaka na-agabiga ugbu a, ụmụnne m, ọ dị too much. Onye ha ọnụ o. Kai, chi m! Lewedere na nwoke nọ ngala o, 64 years, onye Igbo anyị. O jighị nwunye, o jighị nwa. Ihe o ji n'aka nga awụ ọtụmọkpọ. Ọtụmọkpọ kwanụ gwọtakwanụ ka ọ ga-eji kpata ego or ka ọ ga-eji mee n'ihe arụ mma na ihe elu na ala tashịrị eze ugbu a. Ọtụmọkpọ nwoke ji n'aka wụ ọtụmọkpọ o ji. Ihe niile wụ ụmụaka ruru ụmụaka ndị ke nwoke ka o kegburu ka ọ hụrụ n'ụzọ ụzọ dị aṅaa, ya ewere ọtụmọkpọ nọ tụṅara ya wee kpoo ya n'ụlọ ya, gaa were ọnụ ọdụ oshi ya gbaa ya jaja. Ka o meziri aka ji kpara ya wụ nwa 11 years nwoke ka o ji ọtụmọkpọ nọ nụ ga-etụṅara nwatakịrị, nwatakịrị esoro ya lawa n'ụlọ ya, aka akparala ya. Biko, ama m onye gụghere gate of ka mapụ ikpe ya ụzọ ọkụ ala mmụọ, ama m onye gụghere that gate. Ote mpụ na ekworo na agwa ọjọọ, ndụ ọjọọ, ndụ rere ure, mmegide, ihe na-aga ote ote mpụ, ndụ ọjọọ jiri jupụta now. Hai! Ọ bụrụ otu o si jupụta before, ama m ma anyị na-ahụ ụtọ ụwa kelere. Ndị oge mbụ a na-emefuru anyị ụwa nọ, ha na-ekọ ya jaja before anyị na-abata. Otu ebe niile si ekpega ọkụ wụrụ ote ndị mbụ si kpee ọkụ. Ha niile anyị anaghị hụ ụwa anyị batara n'ime ya ma ụfọzikwe ka emefuru emefu. Unu sị nnọọ nwoke ha ote ejina. Ọ wụgodu na ọ wụ otu o siri pụtara ya, ọ wụ okpontu. Ya chọwa na okpo ya chọwa na ụmụ nwoke ibe ya ndị ka adult, ndị ga-eme n'obi ụcha ha. Ị ga ga gwọrọ ọtụmọkpọ fururu ụmụaka ndị ke nwoke ka o fere n'ihu ka ahụ ka ahụ eru akọwa anya bembem dụwa ya. Dụrụ ya lawa n'ụlọ ya, ya tụtụrụ ọnụ ọdụ nshị kpojaa. Ụmụaka atagbuola onwe ha n'ahụhụ. Mgbe a ga-eche na ọ naanị ndị nwaanyị taga ahụhụ, ma ndị ke nwoke ma ndị ke nwaanyị. Onye ọbụla kpachapụ anya biko. Ọ dị mkpa ka nne na nna na-ele ụmụ ha anya nọrọ n'ahụ nwa ṅụ. Emekwele gị sị ebe m bi, ụdị ihe a o mekwe n'ebe m bi. Ọ kwa onye ahụrụ eze ya rụkọ ya ka chi. Onye echekwala ka e were ya maa atụ. Onye ekwekwele ka e were ya ghọọ ihe ịrịba ama. Otu esi egidere onye oshi ka eji ahụ ihu ya. Mana egide ya sị ọ wụ mbụ ya, mana o tekwele ozu katakwara. Before egide, o nwekwara agbata obi ndị na-ama na ọ yanwa ka a na-arịa. Ha agaghị ama na ọ ya ka a na-arịa until egide. Nwoke na ugbu a nwere ndị agbata obi. Enweghị agbata obi ga-anọ ya sị ruru ụmụaka 10 years, 11 years, 12 years anọghị n'agbata obi ahụ. Ọ kwa otu ụbọchị ka ejigide and ọ nwa mmadụ ka egidere ya na ya abụọ nga o mege ihe a. O nwekwala ndị ka o mere succeed, ndị ke na ụmụ ha tukwurukwa agụkwa amakwa ahụ na ihe dị otu a emeene. Kama ọ wụ otu onye mere ejiri mata ihe megenụ. Amakwala gị sị emekwala gị sị ebe i bi na ọ jụrụ oyi na ha ụdịrị ihe a enwe ike ime, echeghị nche or ịnụbụ ụdịrị ihe a ebe i bi. Ahụ ṅụ nọrọ n'ahụ nwa ṅụ, biko. Mara onye nwa ṅụ na-eso dịka enyi. Mara onye mara ote nwa ṅụ shi eme, mara ote mmadụ anya ṅụ nọrọ n'ahụ nwa ṅụ. In fact, anya ṅụ nọrọ n'ahụ nwa ṅụ. Enwe ihe dị aṅaa, gị jụọ ya ajụjụ. Jụọ nwa ṅụ ajụjụ, adịla harsh, maka ịdị harsh na-eti ya ụjọ n'ime. Ọ gaghị akọrọ ṅụ ihe ndị na-enye ya nsogbu. Ọ gaghị akọrọ ṅụ ihe ndị na-eribido ya. Ọ gaghị akọrọ ṅụ ote one brother or one sister jiri kpasị ya agwa. Because ọ ka o nwee ihe ọ ga-akọrọ ṅụ, mmụọ ya gwa ya na ya emeghe emege gwa ṅụ ihe na igbujie. Biko, ọ bụrụ na nwa ṅụ shi n'ụdị atụ ṅụ ụjọ, i metegekweghị ya. Mee ka ọ dị open. Ụfọdụ ụmụaka nwere a lot of things ha gara gwa nne ha na nna ha ma ọ bụrụ na ha ma na ekwuo ya aga akọ ha ihe. Ọ dị mkpa ka nwoke, nne na nna mara leruo ụmụ ha anya. Wụọ your children's friends or friend. Ọ wụrụ iwu nne, ọ wụ iwu nna, iwu na abụọ ọzọ ụmụ ọ nọ otu onye chi ha. Biko, make sure na ha They can always come to you and tell you whatever that is bothering them. Ọ dị very very important. Ụmụnne m, ọ nga ọha nọ m n'ọnụ. Udo dịrị ọnụ. Lekwe ọsọ aha ya wee Innocent, ma adịghị innocent. Ọ dị ihe ọ na-eme karịrị ihe aha ya na-ewu guilty ya kpọọ sị ha sị aha ya wee Innocent. You can imagine Innocent, somebody zaga Innocent, na-emegide ururu ụmụaka nwa 11 years ka e yuzugoro ọtụmọkpọ, while ụmụ okorobịa enwecha ndị ka eyighị pampers, ndị kerọ, ndị mgba aja ibe ṅụ itute ha gakwuru ha. Ọwụ obere nwa na-enwe ihe ọma, gị were ọtụmọkpọ fee n'ihu tụṅara ya were gawa n'ọnọdụ nshi ntakịrị ya na-enwe nga ọha ha ka ọ gawara gị kpoja ya. Ọ ka ụnụ hụ ụtọ ụwa na-arụ.